Igbo, mma mma nụ wo. Aha m Nkwachukwu Ojiagba, na-akpọ m Ojiọfọ, abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Isiokwu m n'ụbọchị nke taa bụ n'okwu bekee, "Sufferings are lessons." Biko, tupu anyị na-aga n'ihu, achọrọ m ikwu, Igbo, la mgbe ọwụla ị nọ n'ahụhụ, mgbe ọwụla ihe siri gị ike, were mgbe ahụ mụta ihe. Pericoma nwoke Izuọgụ, dịka m na-ekwu, ọ sị ma nwata eseteghị okwu, ọ na-ama onye iro ya. Gịnị ka ọ pụtara? Ọ wụla imete problem ma ọ okwu local village, mgbe aka ị ga-ahụ ndị gị na ha na-adị mma ga na-abịa n'azụ nga na-achọ ka problem ahụ rie isi gị, maka na ịdarịla. Ọ ya nwa mere onye ọbụla bụ ezigbo mmadụ na-adị careful izu ọnwụnwa. Ọ ga-adịrị Igbo la mma. Biko, ekelere m onye ukwu, kelee onye nta, ekelere ma ndị chiri echi n'ala Igbo, ma ndị nze ma ọzọ. Ọ na-ekele ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mkpọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ekelekwa ma ndị uke, ndị elu, ndị ala, ma ndị ọkpọ, ma ndị mmiri. Ọ bụla mba mmiri ka anyị nọ, ọwụ mmiri nwe ihe a. Asị m, ọ ga-adịrị unu na mma. Ala uche otu ihe kere ahụ, ala Afrịka bụ nwanne n'ozuzu. Ọ ga-adịrị Igbo la mma. Biko, mgbe ọ bụla ị nọ n'ụwa, ihe na-esiri gị ike, mgbe ọ bụla ị nọ n'ụwa, ọ dịkwa gị ka ọ naghị adịkwa gị ka ọ dị gị na mgbe gboo, maka ọnwụ niile eme anya, mgbe ọ bụla ihe na-adịrị gị la ma ị na-enwe oke enyi. N'iji maatụ, Odogwu Bitter, onye nwe ya mbụ Obi Cubana, mmanya m na-aṅụtụla ma na-eji eme egwuregwu, onye nwe mmanya otu o ji ego bụ ọ ga-amacha ndị nwe enyi ya, maka na otu nwanne m nwoke na be nna m, ọ sị na ọ chawa ụtọ, onye ọbụla bịara ga-ekele enwe ezigbo mmadụ mara mara n'ihu. Mgbe ọ bụla ọ dịrị ya ka ọ dị m ugbu a, ọ ga-ara ya ahụ ịmata onye nwe enyi ya, maka mgbe ụwa lara mmadụ ahụ, ndị ahụ nọgidere gị nụ. Ọ ya mere na okwu bekee ha sị na the only person that love you is your mother. Nwunye gị ahụ na-eme loving na loving, o nwere otu ihe ga-esi siere gị ike, ya dapụla okwukwe na nke o ji wụrụ mmadụ. Weavon ahụ, attachment a moto ọ na-abụ ma ahụ ego gbanye ya fuel, ya welitetuwa olu ya, nwa nwa nyewe gị nri, ya welitewa olu. Otu Chukwu si ike ebe a, dịka nwoke wụ, mgbe ọwụla ihe siri gị ike, were anya ahụ ama. Ị chọrọ iji ihe m na-ekwu mụta ihe, were ego mgbe e nwere scarcity of money, mgbe ego adịghị, mgbe ahụ ka ị ga-ahụ onye dasịrị gị 100 naira, maka ọ dị na bank ijighị ya akpa. Ị ga-eji gbara moto gaa rigodo nke wụ ihe ị ga-eji gbara moto gaa tụgodo election, mgbe ahụ tụrụ election, ma ọ wụnyụgodo mamịrị, ma ọ nwụchi n'ime ahịa. Maka pụtara m na-eko ka m nyụọ nsị, agwa m na m chenye mamịrị 100 naira, nsị 200, ihe m na-anyụchara n'ọhịa na village nna m, ma bịa mara na o nweghị ihe ka ebe mmadụ si pụta ụwa. Home, nothing like home. Home is where you belong, home is not where you live. Ana m ekwu ya kwa ụbọchị. Ọ ga-adịrị Igbo la mma. Mgbe ọbụla ị nọ n'ihe isi ike, were anya ha ndị nnagidere gị, were anya lee ndị nnabatara gị, were anya lee ndị nyere gị nụ, maka na ọ na-adị mma ọkụkọ ichefu ndị fere ọdụ n'udu mmiri. Awakwala nwata ahụhụ n'ụwa. Ndị a nyere gị aka mgbe ị tara ahụhụ, mgbe ị kpatara ego, ha ghọrọ gị onye ọjọọ. Mgbe ahụ ga-echetakwa ma nke a ma nke ọzọ ha mere gị, nke ọma ha mere eme gị, echefuo ya. Ị dịghị traditional conscious, ị dị religious conscious. A sị m na ọ ga-adịrị Igbo la mma. Obi Cubana, Obi Ojiọfọ kelere. Ekele m Igbo niile. Ekele m Mike Ejeagha, ochie dike, oke mmadụ. Ọ ga-adịrị gị la mma. Ọ wụ eziokwu, Igbo Igbo mere iji dị ndụ. Ekele m Mathias Ezeaku. Biko, o nwere ihe ndị mụtara na mba mpiri ya, maka ọ na-eme a na-aga mba na-ahụ ihe. Ka anyị lọtawa be anyị, o nwere ụlọ ndị hụchara ndị nwere ụlọ n'elu mmiri, ọ na-ara ahụ ya daa. Ma ndị Igbo na-enweghị ụlọ, ha enweghị ala na be nna m, ha bịa, ha zụrụ mmiri ebe a, wụọ ya acha, rụọ ya ụlọ. Ị nweghị ala na be nna gị, ọ chukwugiderela njọ. Igbo nkapị a na-esi ụlọ mara mma pụọla ama, ọ na-eme akụrụ ụlọ mara onye kpatara ya. O ji ọfọ na-ekwu, ọ sị m na ọ ga-adịrị Igbo la mma. Ọ ga-adịrị anyị mma na eke, dịrị anyị n'orie, dịrị anyị na afọ, dịrị anyị na nkwọ. Mmiri a ga-afọ anyị n'eze, mana sị Igbo niile na mmiri a ga-afọ anyị n'eze. Igbo, mma mma nụ wo.